painful something that na AWKA Bonye Atronga. Yes, AWKA 20 years imprisonment. None of his friends abago Kaba visit here. None of his friends they be who impera no Kaba visit AWKA. But what no can spend there? They are for fun. I need to akwa I need to akwa what I call the was Utus with Quebec 18. AKI, no update at all. Monye said Jesus. Cabinet church members no more updates. Even the Facebook page self, they even say what the dominant itself. I almost if I find a post in there. But what will not spend there? They for women that none for now with fans. But now, all the Jew for now, none of his friends I beg. Bonye better no be a poor basarafa. I walk to like an age now. No me I dropped 6 charges. 6 charges order. That's not as I got 20 years imprisonment. But none of his friends I beg can marry for problem here. But Obono can spend there, Obono can spend there gonna be for friend. I have like no now walk with multitude. But none of his friends I beg when you better not say Peter say okay, see we have already go to the governor to beg him. Mere. But what patana be for crowd. Be for crowd to get so good an azu. But okay, if you're not there, I'm market a born get when you better know. Ebia senna ka me fa game wasana yoku onbunye pta me neku make what check it now no update at all no update fans ani no nwere fans ani no nwere ndị fara bo na eriko na achiko onbunye bera kwuo make but obo no ka spend ego ebe aka yejiwe myself na nwere unknown friend yes o chakore ba akwa okotu ake no akwa okotu ake nwere unknown friend ndị no maro mgbe ị ga-eji mara ndị hụ gị n'anya ma ndị like gị bụ mgbe ife siri gị ike akwa ọkọchị aka nwere unknown friend o nwere ndị friend ndị o nwere na ọ mara maka fa ndị na-abịa ka tọsọ ka fa nweta ego n'aka o nwere many of his friends self na-adịrị dị iche ịjụ maka ya nwa ma ntiri osi ebe ọ na-ewepụta oge ifuzie na onwe crowd. Because no who is your friend, Oh, yen chọpụta n'okwu a na-ekweba mara onye bụ ezigbo enyi gị mgbe ife in this type of situation ka iji mara onye like gị ma onye na-like gị abụ mgbe ife dịrị gị na mma. Yes, ife dịrị gị na mma ị ga-enwe thousands of friends, millions of friends, but mgbe ife siri gị ike mgbe aka ga-eji mara na inwe 100 friends inwe ike na 99 alike gị. I just like it because of ego iji Goku abri fe mota di run. Those know who is your friend boy in time of difficulty. Abu mgbe fe dere na maka eji mara your true friend. Aburi jide ego fa na esa arege ka be ezigbo nke my man my best man. O mgbe fe siri gị ke eji mara your true friend. Nene none of his friend abago for akwa okotuara ake. None of his friend. Akwa okotuara ake Atroyanga complete 20 years imprisonment. None of his friends abago ka ekwe ife gbasara ya. But ọ bụ na ka spend ya ka ga club. Biafra fan etu akwa onye ọgwụ ọ bara ọra na-etu ya many type of name. But keta none of his friends abago. Type akwakotu ake na Facebook or na Instagram always new updates. At least open and different ya gara visit. At least they're supposed to snap picture with them. Abụrụ mgbe ife degana maka iji mara true friends ka okwu a bụrụ ife mmụta dị irun. Thanks for watching. I appreciate you people. Thank you.